Ka obodo dị mma. Vigilant action. Anyị na-ekene ndị Aniocha Oshimili Association, ndị nọ na USA. Wa daalụ n'ọlụ a na-alụnye anyị, n'ife ọma wa na-emenye anyị, n'ife ọma wa na-emeghesi anyị n'obodo. Ike ga-agwụ n'awa tupu ya gbaa wa ike ebe a si eweta ife a na-emenye anyị. Wee jisi ike na anyị na onwe anyị ga-efe elu a. Ọlụ n'ọbụla anyị na-alụ n'obodo, anyị na-alụsi ya ike. Ibu na ọlụ ka anyị si pụta n'ụtụ n'ebe a na-agwakwa wa na nke fọdụ ife n'ọbụla wa chọrọ n'obodo nu. Chikanye ọma dịba mma. Ekele mụ nụ ekwo na Bobby Kosemele na dị n'igwe mmeri adike o. This is the T-shirt that was donated by Aniocha Oshimili Association, Houston, Texas, USA. We are giving them a very big thank you for the T-shirt they donated to us. Thanks. Mana aka dozi ọcha o, narị m n'oji ebolu na o.